Obodo Amansea nke na okporochi ime obodo Awka North bụ ndị nke chiri Igwe Peter Chukwuma Anigbogu echiche dịka onye eze ọdịnala ọhụrụ nke obodo ahụ ma bụrụ nke ha mere na mgbaso ya bụ usoro iwu nke na-achị ichi onye eze ọdịnala ọbụla nke afọ 2007. Ya bụ echichi bụzi nke were ọnọdụ na Ama Community Primary School Amansea ma bụrụ nke dọtara ndị ukwu ndị nke si na otu aka nakwazi n'ọdịnso nke gụnyere ndị nnọchiteanya si na nnukwute obodo Nri Ancient Kingdom wee bịa bụ mmemme. Anyị ga-esi ebe a wetara gị akụkọ etu o si wee gaa. N'okwu nke ha dị iche iche, Chief Ifeanyi Nwosu nakwa Chief Raphael Iriaka onye duru ndị Nri wee gaa na ya bụ echimechi mere mkpocha na ya bụ ala wee yọọ Chukwu ka onye ya bụ igwe ogologo ndụ. Chief Ima Okenna onye si Ebenebe nakwa Maazị Charles Chukwudolu, Chief Sylvester Obi, Chief Mike Ekwunife, Maazị Emmanuel Enukora, Chief Osita Chukwuemeka Igwebike, Chief Linus Uganze na Dr. Ezeobi gosiri olileanya ha na ya bụ igwe ga-eji egwu nke Chukwu wee na-achị wee yọkwa anya ka o mee ka ihe ọbụla ọ na-eme bụrụ nke ga-agbaso ọnọdụ gọọmenti Anambra steeti. Ndị ọzọ ndị gụnyere onye Secretary General nke Amansea Development Union Chief Chukwuemeka Nweke, ndị ezinụlọ Obiakọ ndị si Ụmụdịọka, ndị Morning Star Club nke Amansea, ndị Maazị Anthony Medukwa nakwa onye Vice Chairman ngalaba nke Lagos Comrade Greg Nweke nakwa ndị ọzọ kwuru na Igwe Anigbogu bụ onye Chukwu rọpụtara. Ndị igwe ndị si Ebenebe Igwe Christopher Nnaegbuna nakwa nke si Atani Igwe Ngọnadị kelere Igwe Anigbogu wee kwuo na ọchịchị ya bụ nke ga-aga n'iru weta udo na ịdịkọ n'otu na ya bụ obodo wee kpọkwuo ndị Amansea ka ha nye ya nkwado. Ihe omenala na egwu ọdịnala na egwu mmọnwụ bụkwa ihe ndị pụtara kasịrị ihe na ya bụ mmemme.